Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ndị obodo kwuru na ha chọpụta na aka nọ nso dị n'ọnwụ Ejike na ha ga-achụpụ ya n'obodo. Okwu Chinwe kwuru na-ewute ndị obodo ha ụfọdụ, n'ihi na ha maara na ọ bụ enyemaka Ejike mere Nonso jiri bụrụ ọgaranya. Ihe ndị ahụ ka ndị obodo nụrụ wee kwuo na ha ga-achụpụ Nonso n'obodo, ma ha mechaa chọpụta na ọ bụ ya kpara ajọ agwa ahụ. Ụfọdụ na-ekwu na ọ bụ asị, ebe ndị ọzọ na-ekwu na o nwere ike ịbụ eziokwu, n'ihi na anaghị enwe ntụkwasị obi n'ebe ụfọdụ mmadụ ugbu a nọ. Ụtara anaghị ada n'ala ghara imetụ aja. Ka erichara Ejike, ihe a na-ekwuzi okwu ya bụ onye gburu ya, n'ihi na ha gba nkịtị ozu esi gbuo ha. Ihe ndị obodo na-ekwu n'ọnwụ Ejike na-ewute Nonso, maka na ejighị okwu ọchụ amụ okwu. Nonso anaghịzi enwe obi ọcha n'ihi ebubo Chinwe na-ebo ya n'ọnwụ Ejike, maka na ọ maara na aka ya dị ọcha, tinyekwara na ya na Ejike enwetụbeghị nsogbu mgbe ọ dị ndụ. Nkwutọ aha nwata ka ogbugbu ya mma. Ndị obodo gwara Chinwe na Nonso ka ha abụọ lọta izu ụka abụọ na-abịa n'ihu maka ikpe gbasara ọnwụ Ejike. Chinwe ruru Ọnịcha, ọ maghị ihe ọ ga-eme. Jebe ejebe adịghị ya mma, laba alaba adịghị ya mma. Naanị akwa ka ọ na-ebe, na-asị na ya egbuola di ya na otu nwa nwoke ọ mụtara n'ihi Nonso. Chinwe mechara kpebie na ya ga-aga na nke Nkechi, n'ihi na ọ bụ ya tinyere ya na ajọ ọnọdụ ahụ. Ọ na-abụ ọkụkọ kwaa akwa, uche echebe onye ji ụgwọ. Ka chi ụtụtụ bọrọ, Chinwe wuchiri n'ụlọ Nkechi. Ka Nkechi lere anya hụ na ọ bụ Chinwe nọ n'ụlọ ya, uche ya gbara n'ihe o mere, maka na ọ bụ ka o si adịrị onye arụrụ ala. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ ụwa dị omimi. Aka m bụkwa nwanne unu nwaanyị, Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.